nwatakịrị nwaanyị a na Pastor Chris Okafor ka ọ na-eti mkpu na Pastor Chris Okafor ji wee kọrịcha ya nwa ngada wee lapịa na ọ mekwekwa. Nke bụ eziokwu bụ na agwabụna m ya n'oge mbụ, ana m ekwukwu ya kịta. Ọ bụ na ị na-anụ ife na-ekwu, biko dee na ị na-anụ ife na-ekwu ka m wee gwa gị. Ọ bụ na ị na-anụ ife na-ekwu, biko dee na ị na-anụ ife na-ekwu ka m wee gwa gị ife m chọrọ ikwu. Achọrọ m ịma mmadụ onye na-anụ ife na-ekwu ka fada ya na fa na-anụ ife na-ekwu ka anyị wee na-aga n'iru. Ebe a bụ ebe a ga-agwa gị eziokwu anyị niile ịma na soshal midia. Anyị adịghị ete okwu mmanụ. Onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibie na ọ bụla ị na-anụ ife na-ekwu, dee na ị na-anụ ife na-ekwu. Ebe a bụ ebe a ga-agwa gị eziokwu ị niidere ịma. Anyị ada abịa ebe a ka anyị na-ete okwu mmanụ ma ọ ka emee ka ọ tọọ gị ụtọ na ntị ma ọ ka o nukwa gị inu na ntị. So ọ bụla ị na-anụ ife na-ekwu, idetu ya na-apịrị ọf ka ọ na-ala ibie enu. Oge erugo ka ndị ojii ga-ama ife. Ọ na-ewute m na ndị mmadụ na-anwụ ka ọgọ, yet people achọbere ịma ife. Nnọkọta na-ajụ kedu ife a ga-eme ndị ojii ka anyị wee nwee ike ichebe eche ka mmadụ. Onye ifụrụ na-eche eche ka anụmanụ. Onye nke ifụrụ na-eche eche ka anụmanụ. Anyị niile na-ata the same ahụfụ. Why onye gị na-eji ata ahụfụ imeju wee gọọ onye ntị, ị na-ege onye na-eme enjoy ntị. Ọ dị ka onye na-eme enjoy ọma situation ị nọ na ya. Onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibi enu, ị na-ede ka m tụrụ ife ị na-ekwu. Ọ na-ewute m ụdị afọ ndị be anyị na-ata, ma steeti ndị be anyị na-ata afọ achọrọ ịbara onwefe uru. Enwe useless men and women everywhere na-akpagharị nke ifuru oyiri akwa ma ndị ala kafa mma. Ọ bụrụ ị na-anụ ife na-ekwu, ide na ị na-anụ ife na-ekwu na-ekirisi na m. Enwe kọmentị m na-afụ ebe ka mmanụ mmadụ ka m na-agwa okwu. How many years ka ya nọgbu n'ụwa onye ọbụla aṅụ osisi ya jebe? Ọ bụrụ ị na-anụ ife na-ekwu, dee na ị na-anụ ife na-ekwu. How many years ka ị chere na ị ga-anọ n'ụwa wee nwụsịsị ya? N'ụtụtụ ife eji wee kpọta m n'ụra bụ na e nwere one of my friend, nwanne ya nwaanyị na-aya anọ, nwanne ya nwaanyị nwụrụ. Aka eji kpọta m n'ụra n'ụtụ abalị 6 ka eji wee kpọọ ngwa m ife ahụ. Ụwa anyị fara anyị nọ n'ime ya sef, o nwere dị ka onwe ezide ife nwere isi a na-enjoy n'ụwa. Sọsọ bad news every day. Onye nke a ji wee nwụọ, onye anwụọ, onye anwụọ. Onye ma unu bịa na-ede ma ọ na-akpụ iyi unu na-akpụ enwe ife nju ụmụ ife niile unu na-ede eme. Onye kpọcha m iyi ka gịnị mee? Onye bachara m Mbaka yala enwu ma oru mgbe ihe eji wee nwụ. Ka ihe oru mgbe m eji wee nwụ mma anwụ. So ife nwụ rubbish n'unu na-abịa ede na comment section na-agbara ntị ibe idiot, you talk too much. O nwere ife nji odo rubbish eme. Ekirigo the capacity of ndị na-eche afụ na ụmụ rifru afụ na-atakwa dị afụ na-ede irudu that rubbish. Unu na-edefend ife unu na amarụ. This message dị two type. Ihe anwụ ije nwụọ. Ọ dị two type. Number one, this girl kịta bịa na Facebook bịa na-eti mkpu. The first question, ọ bụ na this pastor ejiri ego ọ gafere ndị ya. Achọrọzi m ka unu na afọ ife based on sympathy. This lady kịta na-ebe akwa na social media, pastor ji wee ọ bụ na pastor ejiri ego ya friend pastor. Ọ bụ na ụmụ pastor aka bido chọọchị ọfụ na-ejiri ọchịchị, this girl ọ ga-efriend ya. Ụmụ nwaanyị ga-akwụsị this rubbish fa na-abịa esusu emere afe be akwa iberibe. Mgbe unu na-eje ararị ọtụ na-eje mana họteelụ dị iche iche na-spend ego na-eji expensive things, you didn't disturb anybody. You did not disturb anybody. Ụmụ nwaanyị ga-akwụsị this madness of self-pity every time. Mgbe unu na-amagharị na-aba expensive car with security convoy na-eme enjoy na-emerụ your friends guy. You never come. Ọ dị ka mụkere afọ nwatakịrị ya. Unu nọkọtagoro na bere eme nwatakịrị ebere kere mafia. Regina Daniel. Ihe abe very useless and mara imedu Regina Daniel ebere. A young girl abago private jet. Rụwa mansion na-eme enjoy ego nweta from an old man. Then go na n'iyi bịa na-emechitere ya ebere. Mgbe ọ na-eje n'old man ọrụ ọma man ba na old man. Mgbe ọ na-eje n'ụ na-edu nwoke, ọma eji na-edu nwoke wee je. Ivan akwefu ndị ojii nsusu unu na-agụ m akwa. This lady kịta na-abịa you are destroying my life. Ọ bụrụ na this pastor ejiri ego, go and onwe gị ga-abịa defend this girl as a girl, as a man. Jee chụwa this girl ka ịma ma ya tụbara gị ọrụ ma ọ bụrụ ijiri ego. A woman na-ama eje ọ dị ka Regina Daniel na fine boy ọ rapụ. Unu fụrụ how held the boyfriend ya dị before. Ọ rapịa soro an old man apịawazi ya azụ. Onwe ka ọbụrụ onye nwa pịawara onwe ya azụ. Ọ bịazie unu ebe megharị ebere. Unu afụkwa young boy Regina Daniel rapụ that time. Young vibrant guy ka ọ rapụ soro an old man because of money.
they know up that na Facebook the same ima the very akwefu ya ta de mwenwa una mabara unu the same person mere onu su unu na aka mma na ọ na ebe akwa oso na serious car carry dị na ebe akwa imaka that ba na insult go to you people no you people dey so daft even me abia be say that you people to mind your business unu rapụ nwa nwa anya aka amara m mgbu m ga-ebido were iko nekwa ife adị iko onye ji ama ka eji amanyarị aka onye wetara no unu na ani nke a kịta ajaje nye ọ bụrụ na this pastor enwere ego this girl ọ ga-ahịa achọrọ kwuru some this question ọ bụrụ na this pastor ejiri ego this girl ọ ga-ekwe ihe ka iche na before this pastor ayịba this girl na-enwebere ụmụ nwoke na-achụ this girl ọjụ oifunuche gee na m ntị nkụ onye kpatara nkụ arụ desi mgbere bịara ya ọrịrị oife njiri like ndị ọcha ndị ojii na-achacha anyị iro ụwa unu enwe sens ya mere anyị ji ata afụ nke abịagada asị gị fia pastọ so kịta ka ịma fia pastọ mana kemgbe eji ofe eze akụ na-ekwu maka ndị pastọ ihe sokwana ndị na-akpụ iyi kịta pastọ apịawa na nwaanyị azụ kịta ịbịazi ya si efi fia pastọ ọtaka unu mana pastọ bụ n'ọma ụmụ mbe ọtaka unu mana enwere anything jikọ pastọ na God na pastọ just like this pastọ kịta nke asị ga aka m this man bụrụ ezigbo mmadụ if nobody this pastor kịta aka m abụrụ ezigbo mmadụ maka na kemgbe m pụtara ụwa enwetụbeghị nwaanyị ndị virgin kemgbe m pụtara ụwa adịwe tata n'elu ụwa enwebere nwaanyị mụọ ebe agbara nze dị virgin ị na-aghọta enwebere nwaanyị ndị virgin n'elu ụwa nke a sinsi m pụtara ụwa enwebeghị nwaanyị mụ na ya yikọta nsị ejebere onwe ya na anya adaghịzi enwere ya anywhere in the world enwe the person ya pụta enwere m 100% power wee pụta na-ekwu maka ụmụ nwaanyị otu nsu wee chọ because enwere any nwaanyị nọ anywhere in the world gasị na mụ na ya eme na boyfriend na girlfriend osisi otu nwa wee gaa the only girlfriend m nwere na Nigeria bụ one person and the person mecha nyenwe ji aka alapụ m January mụ nwa ụmụaka saa nọ m in any position ikwu anything m chọrọ ikwu because na mmadụ atụ egwu na one woman ga-apụta from n'oge abana ji wee bere my heart mgbe enwere ọdịrọ order anywhere in the world. So many of you are from one man to the other, from one woman to the other. So una not in any position to talk when I'm talking. This girl I know this pastor this pastor. So whatever, as long as Nambunu na akwiko nunu mechiri ụzọ gbanyu ọkụ ma ọgbanyu ọkụ isisi akwa kwakọrọ onwe n'iko anything no putanya you people should bear it. This madness even na social media na-enye anyị nsogbu n'iko unu na-abụja ejakwa nna partake n'ime ya. The day fa na akwa iko I did not partake on it. Even mkpọtụ the girl anụrụ m mkpọtụ the man anụrụ m. Then today bịa na social media Chineke ga-agbago ọkụ this girl. Chineke ga-agbago ọkụ. Ọmụ na-ekwe unu ga-akwụsị this madness. Na pastor ị na-eso pastor odoro gaa na 419 ka ọ na-eme yes ọmụ ọkpụ ya. I fụrụ ebe one woman aki agbajiri agbaji onye Yoruba na-eme aki otu a pastor so na the pastors jiri aga wee na-eme miracle till today aka the girl like that. This girl amasị na ọfụrụ that video na social media. This girl amasị na ọfụrụ be video of this pastor. So that girl aki agbajiri agbaji ọnwa girl onye Yoruba the abaka imebe ka m kwụ na eziokwu if this pastor ebe no we choose Tinubu than this pastor. Edebe this pastor debe Tinubu mme choose Tinubu ka m kọwara unu ebe enwere one girl mgbe Michael Jackson nwụ this pastor wee kpọ hai nwanda kwefuru unu akwefuru unu ndị bandit ku unu mma if ndị bandit ku unu mma maka chukwu unu chacharu useless. This pastor wee kpọta one small girl na church when they made the girl the difference the girl wee sị n'ọfọ bụ Michael Jackson Nova bụ Michael Jackson na-agbakasị afa ndị ọcha nọ na kedu m afa kọtụ adị na Amerịka asị na-enye ndị mmadụ ego onye chere afa kọtụ ya dịrị m ya dị na Amerịka o wee sị na the girl wee sị Illuminati na the girl nọ na Illuminati n'ọfọ bụ Michael Jackson ọ sị na Jay-Z nọ na ya Beyonce nọ na ya ọsịsị na-enwe so many Nigerian celebrities nọ na that Illuminati mana one of Nigerian celebrity ọ kpọrọ afa Jay-Z ka Jay-Z bịa nụsa pastor pastor dị too small Jay-Z bịa nụsa all the too small Beyonce pụta maka ya
oruzie na nke Nigeria echesi m ka ọ kpọbazie afa ndị Nigeria nọ na Illuminati nwere onye ọkpọrọ afa Chinafa bụ Michael Jackson na fachi Michael Jackson ya weta mmiri ọjụ fe wee were ya ife aka pastor na-eme gere interview na chọọchị dị gị na-ekwu this pastor ofu pastor so na 5 pastors that woman aka ya pere mpe amara mu na amada woman aka ya pere mpe this pastor so ya wee soro eme miracle all the same pastor ka this girl je kwuru imuri ego fa na-eri mgba Titan Africa eche na eri ịgba nu ndị stupid ịchọrọ chukwu ka na-enye Titan Africa chukwu spirit ka ị na-enye Titan Africa ndị ajadu na-achụ o were na-egi this girl ji sering pant yes tata mma agwa unu achọ ngwacha unu okwu ka obi gbọwa unu aka unu achọ ibu uru ndị isi ochi unu nwere inu onwere ife mmeri isi a ga-eji unu webe all the same pastor ka o jekwuru ya na pastor na-eri ọjọbọ so pastor lapụzi ya oyuko bụ na ọ ga-anụ gị oyuko ego the pastor spend on you have you paid it back igwo na pastor ugbo niile spend n'isi gị because ọ chọrọ ije nụ nwaanyị ọzọ he must marry you na mba almost the man this virgin ugo ọnụ gị the man that is virgin you the man ọnụrụ gị kedebe the man nọ igburu the man ọ pastor ka ị chọrọ igbu mana nwoke izizi gaa m ntị ụmụ nwaanyị achọrọ m ịma whatever wee man mere gị ọ bụrụ ada na igburu the man this virgin gị you are not in any position to castigate any man taa a na-agba unu nkịtụ na na-esusugharị single mothers everywhere na-agba unu nkịtụ na na-esusugharị mma gwachichara unu okwu taa onye chọrọ ịgụrụ taa pịara nwụọ as long as you as a woman you bear that man who this virgin your dignity as a woman and what any man in any position to castigate. You have to first of all start with that man. From that man. That man na puru give you ebro nwanyi na puru gugu gas nwanyi. Bible said I buo unu. Bible said ge nwa nwanyi obu na obru virgin gi buo ya. All Bible kwuru obru agbaranze. So you as a Christian, ịmụ ama aka Bible egbuo gị. Ọ Bible kwuru. Bible sịrị anyị ụmụ nwoke ịnụwa nwaanyị kpọrọ ya na yard. I wee find out na obru virgin gi kwugbuo ya. All Bible kwuru obru agbaranze. So you as a Christian, are you going to fight what the Bible said? Are you going to fight what the Bible said? A woman willingly, you want virginity to give a man willingly. Then they na another man after. Man and kafa kadendo. You have to start. Ade bidona. Ichori bopu ugboisi. Iya abupu mborogwe. Iya abupu mborogwe. So judge the man. Na porogi your dignity as a woman. Before you were jaka ige agent. And what to be man in this virgin. So when you know here, you be a man. No one to a man in this virgin. Of course, one will get and no Kuboga will not blame her. 100% I'm not going to blame her. Because all the men before it is virgin, he got assassin in the one. Go to one man is your quarter. And match as it to for the get. So the get Kuboga, that is your business. In an working the Kuna where this virgin home one. That is you people's business. And what they want you marry before. So more moon add free. So some of you are free. So no go na say abona if you go be esioku. Obuna we go wan ime di feri otu. O we go get chai for look to kubu ogi. That one ambassador. It's not of my business. Yes. So man we could not support man who no kwada nsogbu. O we go man who meria. O we can man send the girl video. O krija your chua bag. Because some of you do worse than Viber. Yes. Odo manya na tupu iwe eme nwaanyị fa na ige wala asị niile dị n'ụwa si juo the girl isi ọ napụzi ya ga imepuzi ya abandon ya gbafere akwa unu niile ekirichago m ụwa afụrụ m ndị dị qualify like me I na feel on this earth afụrụ m maka na unu niile rụrụ arụ ma ndị nke na-enye nwaanyị ego eji echi nwa unu bitụrụ na atọ single mothers ọnụ iya fu mwe kenyere nwaanyị ego nwaanyị eje wepụ nwa echi ifu de man otu kwuru ana na-akọ single mother ọnụ single mother ị na-akọ ọnụ na gwa eje wepụ nwa kere onye kwesịrị igbu egbu ekwesịrị igbu mmadụ maka na ọ bụ single mother mana ekwesịrị igbu gị maka na ije egbu nwa otu anọ kịta mbụrụ president iwe ma abọtọ nwanne ogbugbu ibe na my court ogbugbu ka mbe sentence gị ma gụwa wetara ego ma gụwa bụ dọkịta mere ahụ ma gụwa n'ebe emere ya unu niile ogbugbu unu niile maka unu gburu mmadụ Chineke ga-akwụfuru unu ekirichago m ụwa ajọ ndị mmadụ ebe niile ma na-ewetara agbara nzọ ọnụ na-ekwu okwu God people na-ekwu okwu ọtụtụ n'ime nnọghị echie na nwa na-ekwu okwu na na-ekwu okwu
ọtụtụ n'ime ụlọ ha echie na nwa na-ekwekwu na na-ekwekwu unu ekwesịrị ịdị ndụ unu ekwesịrị ịdị ndụ ka nna ajụ unu ekpọtụ unu kịta unu ichie na nwa ekwesịrị ịdị ndụ dịka nna ajụ ekwesịrị igbu gị maka na igburu mmadụ ka unu ra wee chie nwa a ga-egbugbado unu niile ma gụwa bụ nwaanyị ga-eje chi echi o ma gụwa bụ nwoke ọzọ na-eji wee chi echi o unu niile ekwesịrị igbu unu ncha maka unu na-egbuo na mmadụ evil people emuna na-ewere ndị bandits na ndị Boko Haram iwe gịnị dị uche unu nafa what is the difference ka anyị lapụ side mbasị mma maka side mma bụ unu ọnụ that day ka anyị lapụ side this guy kịta abịa na social media bịa na-eti mkpu na iji wee yuzu cha ya yuzu oge n'otu onye kedu otu wee yuzu gị kedu otu wee yuzu gị achọrọ ka igbo m kedu otu wee yuzu gị ego ka ọ na-anyara gị ka ọ bụ gift ka ọ na-gotere ọrụ gị hotel gị na ya na-akwa iko are you the one paying for the hotel or the man paying for the hotel ego niile nye man nyere gị enwere nke ikwuru maka ya all the gifts the man nyere gị enwere nke ikwuru maka ya ife ịbịa na ịgwa anyị na oyi ucha gị kịta ọ chọrọ ije nwaanyị na ị ya stọpụ anụ na gear dị innocent with rubbish gị na ya mee na ọma anụ dị Chineke ga-agba gị ọkụ inwe anwa disturb ọda dị this man chọrọ ịnụ Chineke abụọ gị ọnụ o nwere ife jikọ gị na the woman nwaanyị mmadụ afụ na dị iyarapịa ka ọnụ adị na pastọ obi ka gị ijekwuru obi ka kwuru gị ijekwuru this man as a man of God obi ka gị ijekwuru this man kpọtara ewu man onye Yoruba aka ya dị otu a faji emere miracle fa the pastor 5 use that woman wee mee miracle ị nwere ike isi na ifọrọ that video yet ịpụtago tata sizia na pastor ama anụ di asị ka ọ bụ ọ ga-anụ nwaanyị ifọrọ that woman that girl pastor ga-anụ ya evangelist Ebuka Obi nwere ife o kwuru oge gara aga ọ sịrị na eme na anụrọ gị na mgbe the man bịakwute gị na the man sị na ọ chọrọ unu bụrụ boyfriend and girlfriend ọ bụ eziokwu ka ọ gbasị so many girls na-abịa na social media ebe akọta eme na agwara gị na ọ ga-alụ gị ife ọ gwara gị boyfriend and girlfriend so ọ lapụta ya gị don't come and disturb anybody agbago m ndụ iberibe if you as a woman cannot open your mouth and ask a man what are we doing don't come here to cry mgbe anyị na-emere unu ebere aga na all this emotional trauma unu ji ejide ụmụ nwoke unu eme ụmụ nwoke understand because unu na-abịa ka emere unu ebere and emere ebere for what when you were enjoying this pastor anyị anụrụ ọnụ gị Titan ofere ụmụ ajadu ọ gị na pastor na-eri Titan ofere ụmụ ajadu ma ndị na-ele ose ma ndị na-ele crayfish n'afịa weta Titan ofere akwụwa this pastor o were na-egoro gị pantambra ị na-eyi were na-egoro gị expensive clothes ị na-eyi na-egoro ịma jewelries ị na-eyi ichefu na those women kwụrụ ụgwọ a na fanyere ya kabanye ya chukwu so gwa bụziri chukwu the pastor na-spend ego ọnụ achọrọ ka unu nweta ebe nsi abịa so this ịmara any girl ọbụla pụtasị na pastor mere ya netin ekwesịrị iji okwute tugbuo gị yes emotional blackmail everywhere any girl pụtasị na pastor mere ya netin ekwesịrị iji okwute tugbuo gị waja ụtụtụ ọma pastor ga-agwa ndị church members faweta Titan offering ka enye chukwu o were ya take gị out unu eje hotel ịgbasapụ ụkwụ otu ihe esi wee na-enye pastor sef ịnụ dị obi amekwe gị wee nye another people chukwu ga-esu okwu bụ all these married women na-ama agbasapụ obi gwee dị ife ezigbo okwe mgbe unu na-eme boyfriend and girlfriend unu ga na-eme nwoke all the time unu nụzia dị unu na-akpachi ogbu n'aka dị unu Chineke ka apụ unu niile ọnụ ifu ndị bandit rapụgoro inu faka na they are not my problem you people are my problem this girl a na-ekwu okwu mana ego ọ na-eribe ego Titan offering ndị mmadụ ekwesịrị inye chukwu so onye nwa bụzi chukwu na-eri Titan offering nwaanyị o ji abụ sọsọ pastọ nwere ego ka ụmụ nwaanyị na-abịa apụta na pastọ a yuzuru m anyị afụnugo nwaanyị pụtasị na pastọ na-enwere ego yuzuru ya sọsọ pastọ nwere ego na pastọ na-ejekwuru pure guy man eji ofesa akụkụ na anụmọgụ akwụ na efuru n'anya ife niile eji ofesa akụ na good about all these men akwụ na efuru n'anya one after the other unu na-akpọfe men of God and ị ga-afụ sọm imbesiri ga-abịa na-edefend the pastor no man of God this game mgbe gị na pastor na-akwa iko na hotel you did not tell us mgbe ọ na-egolu gị jewelries ma bana ị na-enye mma gị ma mgbe ọ na-akwụrụ ụmụnne gị school fees you did not tell us so why disturbing us now unu mara ebe unu wụrụ arụ jee nụtụ akwa this pastor from day one enwe mgbe o juru gwa gị ezigbo mara onye mpịọ guy man enwere ife dị iche onye na ụmụaka na-ebu laptop enwere ife dị iche past ndị na-ebu laptop sef ka dị mma
carry this person for. And don't my pastor got in a defend God. No, and Kiaka put a belief on a way we off. Get at this girl, I look at but even though them was another girl, I'm a because of her stupidity. Give up one. Also, what Baba do make out on a camo, also what Quabe goes, but so wake up again. Elapoya Faka. As long as not the man in the Yagum Bafun, the Meratin, if you never trade by Baka. Onya, that's all. So far, a man there with ego Yagi, you will go Tina. Unana, I don't want to. Or no, but the man at Apogano, and when anything the man committee. I dare be able to go, some man at Aziana buy, on Zus Berun Jebia. On Zus. So this get an Ebuka can marry a can marry a no money child to get the bone be pastor. Tell me, but I was to Nana Modana before. Mano Buriane be pastor. Get a pastor up with and not the game with it, or Western Indians after pastor use Sharia because all the people we are bad rock for Mukigas. Nka this girl na say if pastor use there. So to come with pastor Ameria. And the man with this girl the pastor also can go to Ezoku. Nka siga e wote do give video. O na fa we edeka na enwe video. E bo na pastor also na hotel one if video ba. O this style organ na pastor. O dey na joge ju we na me the pastor. Can the pastor we dey with ego. Hey, manu na ma what fast na kowa. Instead of if all this style this girl na pastor. Enyi gwa ijukwa na ego. Why you gwa ye jenye gya. Gwa na ego ki na enyi gwa. That enyi gwa na in a feel. Isi akunu me fe ma ona eme ade me like ko de nka. Ade me eme o de nka. Cherumbo so e manu ji ego ge nwete the same girl. If the girl ge meda manu ji ego, if the video igbu onwe gi. That your girlfriend Gabon ya ka se gi mba. Ade me like ko eme nka. Ade me like ko eme nka. Mbo so e manu ji ego ge nwete that girl. If the girl ge meda man, if the video commit your suicide. If the video if that enyi gi wan ge meda girl igbu onwe gi. Omo na gbage. All these women in afo Ibia ka se gi mba. Oh mba de me like ko de nka ade man je si otu na ya na ye. Je chote onye ji ego ka oje kwuru that girl. That girl no onye ji ego ife. If the video if that the same your girlfriend na mmadụ you gbuo onwe gị. So I know these people too well. Oh, but even in image, onye Igbo the man of God. Na ekwego say, ichefu na Bible say, guy you know. You did not see anything in that one. Bible say, guy you know. Akwa the sixth commandment, guy you know, man na ye pastor, and they believe you know man of God. Come, man na ekwego say, and the onoro ganu, and the onoro kwaganu, and the man of God in eberu chukwu. Onye ndị mmadụ ka m gburu ife me one day n'obodo a ma m bechara ọfụ one girl onye be anyị m fụrụ so we ife na-ekiri one day na YouTube wee fụ one pastor mgbe ụka ka na-agharị m isi na-eme the pastor ebere na-eme emem the pastor ebere na-eme the girl afụ nkiri emu mmụọ si agbara nze pastor ka ị na-emerụ emem si ya onye be strong man of God si m onye be strong man of God si m na mana this pastor na-enye ndị ụka ya fasting and prayer bịa na bịa ya na ya na-akwa iko si gịnị ka ị na-akọda ife ọ sị m na this pastor na ọgwa m ife this pastor na-eme ya ma ya na ya nọrọ na m enwere ike ikweta na all this the same man nsị ya na-asị ọ sị na ma na dat nsị ya ọsọ m gwacha ka ọgbọ the pastor tinye phone na speaker ọ na-ekwu okwu nsị ya na dị onu nna anụ bụkwa onu pastor ma na-enwe ike ọ bụrụ onye nwere onu the pastor ọ sị m chere mụ chift onye akụ ọgbọ the pastor na video call ọ bụrụ the pastor Biafra rubbish that pastor na onya na-ekwu na phone then na gwa gị chukwu n'okwu ya Biafra ụdị ife pastor mere ọnụ na-agwa this woman na phone nwaanyị a na-agbakwara ya chọga so ebodo aka n'isi ife a bụ onye na-enye ndị mmadụ fasting na prayer sịba na ọ na-eje mountain ọ na nke nwaanyị ya na nwaanyị gị dịka na ezuzu nwaanyị a na-agwa gị gwara m na pastor na-ebute ego onyinye na ego tait na Biafra agụ lapụkwanụ these people were just ordinary woman being. All because the Nigerian government may these people to take your position. They do not. Ebia kaida mere gebere. Check and we go voice ya kunu ge mande na afuberia. Check and we voice ya kunu ge. Mmeme chalu ni fu na ekota na eme. Mu obi ade mo myself. No na ebe obara na agbara mu n'isi. Una na-akwara iko echu na abịa akwa Chineke gbagbuchakwa unu niile ebe a mụ na ebe ọbara na-agbana m n'isi
enwe nwaanyị mụ na ya kwara iko nwa m lapịa ya pụta. Enwe nwaanyị mụ na ya kwara iko mkpachi iko lapịa ya pụta. Ọ challenge ka na-atụ ndị mmadụ. Ka ịnụzi onu the pastor kịta. See, I know they respect anybody. I know well, oh. I know well finish. Onu the pastor. Yet you are a young lady. You are not married. Now you they talk like that. Which man want marry who know well? Which man want to marry you when they know that you have slept with different men? Check I'm trying to get the girl first. Check I'm trying to get the girl. Check I'm trying to get the girl. Una cambia. Self pity. No ebe ọbara na-agbanya m n'isi. Unu anọ na-akwado iko. Echu na-abịa ka mmeri uru ebere. Unu mara ebu ngwura na ejeba je chara akwa ahụ. Onye na-emere ebere bụ onye nwe nsogbu. Ọ bụrụ onye kwachi iko bịa ka emeri ebere. Mgbu na-eyisisi akwa unu akpọrọ m. Chris Okafor, you will not marry. Chineke ga-agba gị ọkụ. You will not marry. Oh, I don't know. Mgbe ị na-arụ ọtụ ị na-ala n'ụlọ ịmụrụ anya. Chineke gbakwa gị ọkụ. I akparị gị na. What is going on with my life? See this man fought me. My life has not been this. Okay. Why? So you know, if you better, if also can do na nke nwanne gị nwụrụ ndo. Who are you leaving you for? Onye. Chero, was not sharing my naked video. Check am there. No, forget about saying clouds or no clouds. Snap it off, corner DBN. Onye ọbụla na apịrị off corner DBN. Why are you leaving me for now? Okay, shame here. You people can insult me for all you care. Let me know what is going on with my life. See this man fought me. My life has not been the same. Okay, since this man fuck you, your life have never been the same. Thank you. Una nụrụ ife okwu na since the man ji wee kwasị ya iko na ndụ ya abụbero the same. Ọ bụrụkwa m ọkụ. Ị na-echara this man anya. Obi eke gị je ya this man. A man akpọtara a Yoruba woman sụrụ mkpụmkpụ na-eme aka otu a. Onye ọbụla fụrụ that video. Odogodi ga na onye abụ onye ọrụ ka obi ka gị jekwuru na ijekwuru a man of God na obu Bible na Jesus mgba. Kemgbe o ji wee kwacha gị iko. So ụmụ na-ekweta na spirit. Ọ dị gị ka spiritual na. Ọ dị ka this man kịta ọ dị pure. Ahụ ụmụ na-ekweta na spirit ka anyị were ya spirit way. The girls na since chere ka unu ya. Gantị. Ka ịnụ ya. Since this man fuck me. Negent. Myself to take this thing through. Why are you leaving me for now? Okay, shame here. You people can insult me for all you care. Let me know what is going on with my life. See this man fuck me. My life. Since this man fuck me, my life have never been the same. Kaweka since kemgbe pastor akwachara nwanne anyị nwaanyị iko, nwanne nwaanyị nwetebere onwe ya ruo taa. So unu nwere believe na spirit, ọ normal iko dị ife afọ ka ọ bụ iko mmụọ. Achọ nke unu na-edekwu ya. Unu nwere ekweta na spirit, geenụ ntị. For Nigerian pastors, I will don't worry. Myself to take this thing through. Why are you leaving me for now? Okay, shame here. You people can insult me for all you care. Let me know what is going on with my life. See this man fought me. My life has not been the same. I lost my. Since this man fuck me, my life have not been the same. Since weke akwachara ya iko, ndụ ya abụbero the same. Jee kirie that nke nwaanyị Yoruba na-eme film. Sị na Pastor John Suleman kwasakwara ya iko. Ndụ ya abụbero the same. I don't know if you people are getting the point. The same thing ụmụ nwaanyị niile na-complain. So my question bụ na-ekweta na spirit bụ ọ normal iko ka ndị pastor na-akwa these people. Ka enwe ife ndị anụ nwere etinye na arụ were akwafe iko. I don't know if you people are getting the point. Cause style pastor ji akwafe iko enwebere onye kwatụrụ fia before. So I dey or physical na style this because all these pastors we can wear style fa na-eme mmadụ amarọ. And we come by spiritual way. Man, no, we are not from on the gear.
In another, since this pastor juwe kwacha iko na ndu ya dị the same. Egenunti. Nigerian pastors na akwa iko. Chris, no, this marriage will not work. Who are you leaving me for? Why are you leaving you for? I'm sharing my naked video. Only your own miscarriage. After sharing my naked video, hey, after sharing my naked video, so this pastor so presenting a share nude woman. I'm not going to get it. Nigerian pastors, keep on defending them. I lost my younger brother. I lost my younger brother now. Chris, no, this marriage will not work. Who are you leaving me for? After sharing my naked video. Imagine the pastor share naked video of our sister. After sharing my naked video. So this pastor share naked video a woman. So this pastor share a naked video of a woman. And they defend the men of God. About they do not talk about men of God. About they do not judge them. Pastor Ameria. A man who nebu Bible no tatabu Sunday. Ogano n'ime church na with ụmụ ekwensu chukwu kwesịrị ịkpọcha ọkụ n'ezi unu ozi ọma. This man ga-anọ na church kịta buru Bible n'aka n'ezi unu ozi ọma na-acha atụ Jizọs n'enu acha atụ Jizọs mana ochie ya video ọtọ nwaanyị mmadụ. Nkwoyu na asịma gbara mind your business. Chineke gbakwa gị ọkụ. Ka unu na asịma gbara mind your business Holy Ghost fire. O moto ga-akụgbu unu niile. Ka unu na asị mind your business ma ndị ekwu maka all this evil men unu na-akpọ pastor. You know that? Oh, negligent. Oh, miscarriage. The miscarriage I had for you turned into abortion. You know, also only miscarriage for this pastor. Pastor saying no man abortion. Careful if a pastor na one in jail. On Sunday, blue Bible, Holy Ghost fire. Oh, praise Lord. Oh, praise the Lord. Hallelujah. Oh, the Bible said that God just spoke to me. Unanesu suaneri unoru. Unda. Otu am nagida mfonye bu Bible na aka si na ezigbo mmadụ. Maka obu Bible, akwụkwọ print na China. Na-ege no ntị. How do you think you want to name me for Chris? No, Chris Okafor, it will not work. Chris Okafor, ọ na-akpụ ya afa. You will kill me first before you make No, me you work. will. After destroying my life, After what do you destroying want to your name me for? You, Chris, no, it's not possible, Chris. Chris, it's not possible. I'm not recovered since. Yesterday, I almost committed suicide now. N'ogbucha n'onwe ya nya. N'ogbucha n'onwe ya nya. Ọ ga-adịrị m easy to forgive Nigerian politicians than your so-called men of God. Ewerugo Bible saa brain unu. Ewerugo Bible saa brain unu. You never know is ụtụtụ ọma nke ifuru ọgbara Bible n'aka na ala. Tata bụ Sunday, jee na church this man. Ka ifu ka ndị mmadụ ga-esi wee juo ebe afọ. Ọnya munu funu na ha na-eji ka bịa eti gọọmenti. Nwanne ife need kịta na ndụ mbe woman mụ na ya ga na-eme family content. Ife na-achọ kịta bụ mfu ewu man na mụ na ya na-eme family content na-aṅụ onwe anyị. O ife ndụ m need na ndụ m need yours stress. Ifuru ndụ m kịta need yours stress. Mbosi ndị ojii ga-ama ife ndị ojii ga-ama ife but ọ bụrụ now. Ọ bụrụ na our generation. The generation get defend ndị ojii. Enwe ike aka amụbefa 100% ọ bụrụ na this our generation. If this our set onye ọbụla dị 30 onye ọbụla dị 15 years kịta adị m 100% sure onye ọbụla dị 15 years ga-anwụ ncha. Ndị dị fere ka 10 years kịta toyitekwa fa mụọ nwa ụmụ fa anwụọ. All the next one ife nwere ike ideriva ndị ojii. What ọ bụrụ ma mụ na gị nsị gị 100% we cannot deliver. We cannot deliver. And the ka mgba gị ndị ga-ederiver destiny bụ ụmụaka amụrụ na ana bekee ga-eburu full force bata Africa
turn Africa upside down. Africa nwere onwe fa. Ife a na-agba gị na-abụ jede ịma na ịma nọ ọ ụmụazị ga-afụzi vidiyo mgbe a ga-ekwu na agbara nze kwuru ya ekwu. Ụmụaka a na-amụsịsị n'obodo oyibo ụmụaka ga-anọgide nwande ndị ọcha rụsakatafa feburu agha daa n'Africa turn everywhere upside down because of na fa abagasị na system. Ọ bụrụ ma mụ na gị we can never achieve it. Other possible. Anybody say na mụ na gị ga-deliver when they take the bass, we cannot. Our brain are go congeal. In any people are waking up. So their awakeness will take like 30 to 40 years before people are fully awake. Because in the number of people who wake up to compare the number of people who need. So Africa you will from and the first Africa you will from all these pastors who see this their profession so that people can listen. So that people can reason well. Because all these men of God, they destroy. And the man of this girl with the boldness to come out. Now, assume why need a pastor. Babum nenyen sobu. Babum nenyen sobu. Chana kambia. Hey, kwensu yo. Chana kambia. Chana kambia. Babum nenyen sobu. Chana kambia. Akwada mmadụ na-enwe efe. Akwada mmadụ na-enwe efe. Ekwesịgo m ije gote bọọbụ ọzọ na chenji bọọbụ. Adịrị enwe efe mana mma atara ya echi. Echi ka nje poko. Nje go bọọbụ chere ka ntị nka. Anyị na-eji mgbagbu gara ọgụ. Fasi ebe a mesi ebe a. Agbara nza anatago. Agbara nza anatago. Man ụfọdụ omekwere unu oriri. Kafara we put a video very fast. All remember the depot. They can't hold on. And they walk where only gives. And they walk where just run on or come. Women no no come more. Oti no kete chikita mother sini here joko mo no come more already. Genund. And the number of HIV they na buy now too much. Onye bana je goro okpu na be enyi. Akada otu ihe nọkọta ihe na complain nwere ego iburu kwuo ya n'enu aka gị njọ ka anyị na-egekwa na this game anyị gecha ya ebe na nke this pastor ama m pastor na people don't know what I'm going to do. I DM number to you people. Can you people say that I'm not okay? This man has just left my life and he wants to marry. It's not possible. No, nobody should. I lost my only brother. I can't prove juju. I can't prove witchcraft. He knows what he did. Because we are dragging money. My brother died though. Because we are dragging money. Fana ego. So ego gini the ifa fana so. No. That crazy marriage will not work. You will kill me first. What are you leaving me for? After all the sex. After Hey! Unanrive the girl after all the akwamiko. Genunti. After all the akwamiko. Bịa Chineke kpọọ gị ọkụ. Chineke kpọọ gị ọkụ. Agbara nso. Gee m ntị. Ịdị very ọ bụrụ na m nso ndị be aka otu a pịa gị ọkpọ n'iru 100% nwanne ị ma survive. Ọ bụrụ na m nso ndị be aka otu a this guy dey comment m bie gị ọkpọ n'iru. Akwa mgbawa ka ọ ga-agbawa. Jekwa werekwa picture m je eme investigation ndị mụ na fa jekọrọ akwụkwọ. Eric gee ntị ka m gba gị. Ịkpọrọ suit
mana mgbe ọbụla ị na-ede kọmentị ka a palm wine tapa nọ na village na amadụ ka esi use phone. Why would I be ashamed? Why would I be ashamed? Jugodo kemgbe ị na-akparị m na this page imemere ma block beg. Igbo suit probably you are one of the pastors anyway. So when I'm talking about your business, you should attack me. All the normal. When I'm talking about your business, you should attack me. So why should I be ashamed? And by men looking at you, in the older than me, so I cannot insult you. So your comment means nothing to me. Hey, what? So do you know that in the older than me, so I will not insult you. All the videos sitting on my page, you keep on insulting me day after day, day after day, day after day, day after day. Man, and I will not insult you back. In the older than me, that your brain is not functioning, that you cannot reason well, it's not my fault. So I should not go around insulting you because I'm not ashamed. Being ashamed for what? If I go to another capacity as I want to be ashamed of myself, almost all the Nigerian youth should be ashamed of themselves. No, they come. Now solve the problem. Men the mother, nobody reading it out, and then I'm ashamed of myself. For what? With my own personal money, nobody contribute to them. I should be proud of myself. Because they make so many families in Igboland that which then will prove. So I should be proud of myself. Oh, you mean the radio, not to me? If we are usable. If we are usable, guy. Get no no man born by a woman. Get them can weigh you. Nobody will mark 2 minutes. The mama came for again can call one. This one we only analyze our own. And get pastor. Like one night we get driver, I say so I'm believe if I this girl. So this girl could choose, see very no 100%. Like any Jimmy, get a month. I neg if you analyze kind of mobile never go to a Biegia Niru. And when you work in no primary school, and a inter-house. So even I remember match, if you remember matching 100 you know, first signal, but no second, no primary school. So this guy we rofu sandals him. Ebe yi pucha sandals I choka I saw kukai we kwado cho ofuma. We je me match. We be say one why you rofu sandals him. Or something like this ndi be me na just next we dey cha go to. We bear this boy you. Boom. This boy down. And at the same school na go. My mom be teach another school. Friend when no primary school. Can swim for chichaka because I dey just will be this boy. My very good friend though. Boom, this boy da. Na mo to another. Mo akuru na ekiri. Ndi teachers back up and I would this boy mmiri. Emecho okwinte. If my mom piam that night in her yard. Better me than to kula na say chọ na onye my mother. Ko ebe nwanya asi we je to tamofu ebe kpọrọ m nata ya ada si na mbọ nwa ya. Obi we ke o we piam o de tare ya. Inwede my mom piam dana. Mana obeda ka bia ke nti. Ka na ge kwa nwata kere nwanya. After all the sex, all kind of carry me easy. After everything, all the style. No, now Chris Okafor do not work. I destroyed my life. You know I'm barely surviving. Was I like this when you met me? That the people say I'm not okay. I don't want to come. You like tell me anything you want to tell me. This did a lot though. Look at it. My misguided video. Pregnancy I had for you. You brought it down to the wall and said it was an abortion. Gerund, una nrife okwu. No way miscarriage pastor Abu Putia, so no mere abortion. So the question I'm trying to get out. All these videos this girl dey okwu na pastor Abu Putia. On those videos. The question. Everyone idiot to their comment. I come in for that guy. Can not ever wait be that guy. It's an unbelief if this girl because no one. You think I believe without evidence? I'm not this man and I need 100% I know. But no matter put anything without evidence. So this girl you put evidence if any and double you go he where can I joke at this man after this girl with evidence if any oh moto ga kubugi me na jamo be na. Unwe fulefu, braka people.
I know again. How do you want to leave me for? Chris, no, Chris, it will not work. Not now. No, you have to kill me. What am I living for now? You have taken everything away from me. You took away the only brother that I live with. You took him away. I can't prove spirituality. But you know the truth. In that time, I have not been. Una what I this girl na akawa. With if on akawa na akwa pastor gburu nwanne ya nwoke no nwere evidence that one. No ya dey proof nwe. My brother that I am living with. Akwa ya dey kuna get nti. Get nti. What am I living for now? Negent. You are taking everything away from me. You took away the only brother that I live with. You took away. You took him away. You took him away. I can't prove spirituality. I can't prove spirituality. But you know the truth. On a akawa na akwa ofu pastor maybe na nwanne ya nwoke. No nwere evidence. I had a proof that one. I get on. In that time, I have not been okay. Let me able to you people. Am I not mad? If any way me wait n'ebe this girl keta no. Ọ bụ na pastor enwere ego. This girl ayere ekwe ka oyi ya. Nke number 1 eme na argument. Ụdị style onye pastor nwike mgbe o nwere boyfriend onye bere ya boyfriend ya before because boyfriend enwere ike iji ego ka pastor ji ego. Inrife okwu o si after all the akwamiko. Ani mana mgbe nwaanyị sị gị after all the akwamiko ọ bụrụkwa na mara akwamiko irigoro ime otu abakwa ya na enwegasị ụmụ style niile famegasị ụmụ ife niile o ife na-ewute this girl. Kịta o mechazi ya ife niile sị ka ọ lapịa ka o jee nwa nwaanyị ọzọ. But my question bụ onye this virgin this girl because odo ba na bro pastor this virgin this girl. Gịnị mere na ọ nụrụ ọnya? Gịnị mere na this girl egbube the person this virgin? Ụmụ nwaanyị achọrọ kunu zama achụjụ. Agwefu unu bụ ụmụ nwaanyị. Enwere m ike ikwede kunu condemn ya n'ime ana ma ọ bụrụ na egbubere onye nke this virgin. Because onye nke bụ the key to your problem. Ọ bụrụ na gị as a woman onye this virgin gị ka dị ndụ na-akpagharị na onye fụsịrị maybe ifụsịrị na o ji ego ọrapụsịa gị ịbịazịa bibido ọgụ because odo mana all these women 95% of ndị this virgin ufe nwere ego ndị a ji obele sweet na biscuit na granọt ụmụ chicken wee wogbuo ofe wee mee so ihe ebido takụrụba from that side ebe m na wee nwe nsogbu with this girl kịta bụ na this man ama anụ nwaanyị ọzọ ebe a ka m na wee nwe problem na this man ama anụ nwaanyị ọzọ in what way in which way gịnị eme boyfriend and girlfriend ọ bụrụ ukwu ọ bụ na ọ ga-anụ gị ọ bụrụ ya bụ first man you date n'ụwa ga ọ bụrụ second one ọ bụrụ third ọ bụrụ fourth ọ bụrụ fifth ọ bụrụ sixth ọ bụrụ seventh ọ bụrụ eighth ọ bụrụ nine ọ bụrụ 10 so why o ji were na nke this man bịa na social media bịa tibe mkpu the first one anya nụrụ olu na Facebook ụmụ nwaanyị o ga-agago mgbe ga-abụ na unu pụta na Facebook bịa kpọọ mgbe ka afa ka emebere unu ebere oge agana emego m video so many times gwa gị as a woman if friend a man for 6 months ọ bụrụ ọnụrọ gị lapụ that man je chọrọ onye ọzọ the man adịghị serious I keep on saying it unless ma ọ bụrụ na the man na-enye gị ife dị ka 500,000 every month ma 1 million o depend ụdị ego the man nwe odoge na ị na-ege nugodi ego n'aka this man so o nwere after 1 year rapụ gị inwe gị enough money je nwa dị ọzọ mana ọ bụrụ na enwere ego the man na-enye gị no just unu na-eme boyfriend and girlfriend enwero how poor a man ga-adị o decide ya na ọ chọrọ ịnụ gị n'ọma anụ gị enwero how poor a man ga-adị n'ụwa ka o decide ya because ọ bụrụ na nwere ife ọ na-arụ ọjerụwa mesin lute ego oje ebe a na cement buo cement bute ego so gịnị mere for 6 months the man akwụnwụrụ your boyfriend ị ka na-ayị ya then ibezi ebe na Facebook bịa tinye mkpu itizie mkpu gwụwa mebie ụmụ nwaanyị oge rugwe ka unu ga-ama ife so this girl na-egwu ife akịta since you na-ege na this man na ayị unu ekwuru okwu na unu ga-anụ onwe unu maybe the answer is no the man na-ebute titan ofri unu adịghị oge afakwa nwanne ka a na-ekwu okwu okwu ka ọ bụrụ your senior brother gịnị ya na-aza the same surname for I need to be very careful gịnị ya na-aza the same surname okwe ka a na-ekwu okwu ebe ị ya dị very careful ndị mara achụ adịba gị chema nwanne and this man a na-ekwu okwu mgbe ọ nọ n'Enugu anụgbo na m akụkọ this man years ago unu ama onye dị ifa wee ka nwaanyị na-ejere ya ozi eji m iru m ekwe nwaanyị na-ejere ya ozi oji nwaanyị ekwu mana abịa na kesi gbasanya na this girl kịta
enwere aja ife mfụrụ mekarịrị nke nwaanyị ife abnormal boyfriend and girlfriend maybe omume the girl adọrọ mma o wesị ka o jee nụwa nwaanyị ọzọ o maybe the girl agbụ gị ya the girl ada atọzi ya ụtọ o sị ka o jee nụwa nwaanyị ọzọ o nwere ka ọ dị ingredients agwụna ọ bụ na ị bụ nwaanyị na ịda amụta ife n'ife agbara nzere ekwu ịma na ị ga-ana n'iyi ọ bụ na ị bụ nwaanyị na ịda amụta ịma na ụmụ ife ndị ojii na-eme ịbịa na Facebook ebe akwa ndị mmadụ asị gị ee ya ndo ọ ya na ya ga ana the answer is no. Ọ ka mma na ịbịara bebe ọ ka mma na ịbịara bebe this guy kịta akwụkwọ ọ na-ebe na gịnị ka ọ ga-asị na this man me you can't take this man to court ebe ọ na wee ka njọ ịkpọrọ ya je court isi judge gị na umecha boyfriend na nke ife ọ dabụghị je jere nwaanyị ọzọ onwere ebe ọ bụ crime in the world onwere because this man kịta menyekwa ọnụ kwuo okwu nke ya na nsogbu ga-adị this man all this guy kịta ka na-abụrụsị nke ya this man aka ekwube enwekwa ọbụla this guy adịghị ege ntị na o so na the nagging type the man na-ekwu na-ekwu enwe ike o so na the nagging type the man na-ekwu na-ekwu ka m gị ntị ibule man ọsọ ya bụrụ na ị mụrụ nwa wite nagging woman anụ ya ịnụ ya enwụọ ifuru ọdụ isi ụmụ nwaanyị na-eme nagging and ka mgba ga-eru kasị man ịnụwa nwaanyị kpa nwunye gị aka ọsị gị ọnọrọ ndị mood chụwa ya jee nụwa nwaanyị ọzọ ọ bụgodị na ị chọrọ ịchụ na nwaanyị ọzọ jee n'iro jee nwee girlfriend this oya post-later ọ na this too much in the world as a man dịgo matured ịkpa nwunye gị aka ọsị gị am not in the mood rapịa nwanne jee nwee girlfriend n'iro ọmụ na-agwa gị jee nwee girlfriend n'iro mgbe o jidere gị na the girl so na ọ chọrọ ibu abịa n'anya na my message ga-echenji otego m gwara ụmụ nwaanyị be anyị nkịtị ka fara isi no mana m fụrụ iberibe ha na kazi nza so my message na ga-echenjizi a man o dorugo anya ị na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ị na-akwụ ụgwọ ụlọ as ị na-eme your responsibility niile as a man ịgba nwunye gị aka ọsị gị am not in the mood nwanne o mee ya tata ichie ya warning o mee ya echi ichie ya nwaanyị jee n'iro jee nwee girlfriend ọbara agbagbuo gị enwere nwaanyị na-anọrọ in the mood na weke ọlaik ọ nwaanyị gbara m destin ọ mbasị mmecha vidio na-akọwara ụmụ nwoke mechakwa ngị m sị mabara na ife na-ekwu basị osi m na ọ bụ ewu man na ọ bụ na mma how easy ụmụ nwaanyị na-eme eki ya to the man of love ụmụ nwoke akwụsị complain na nwaanyị na-eme ya nka na mgbe ọ bụ na ibido complain we maka nwaanyị afọrọ gị n'anya woman gwara m ya so ụmụ nwaanyị ife da ụmụ agwa ma ọ bụ eziokwu ka ọ basa nwaanyị sịrị m na the only reason a woman ga-eji mee gị ka ị na-complain bụ na ọfọrọ gị n'anya na nwaanyị fọrọ gị anya na-eme everything ọ dị very easy for you and so many men amaro this thing kpa nwaanyị akwasị gị not in the mood ka imesịa gịnị ka ọbara gbagbuo gị as a man a woman sị gị nọ nọrọ in the mood tata you find ya out onwe onye nwụrụ na befa onwe bad day at work ife niile ka ị need verify ọ bụ na ọjọọ nke iberibe am not in the mood jee chọọ one girl ka gị na dị gị eje na-enete onwe n'anya ejide gị ikpe ka a ga-ekpe iwe man ikpe ka a ga-ekpe ọ bụ na dị gị achọrọ ya bụrụ abịa na yara anwụ for anybody mana ọ bụrụkwa ọ bụ na ibe useless man because ọ bụ na na-ekwu ife agada ụmụ useless man na-asị yes kwa baba Chineke a ga-akpọ gị ọkụ ma ọ bụrụ ibe useless man na-etu m afa na ebe itukwa na Chineke gbuo gị that praise ị ga na-eme your responsibility as a man ị na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ị na-enete nwunye gị anya ị na-akwụ ụgwọ nri even mma nwunye gị ya na-achọrọ ya sọntụ na onye mụtara onye ị na-anụ ị na-eme gbado ife niile a wee kpa nwaanyị aka sị ga not in the mood ijie ya o ruo echi o mekwa the same thing ga outside jee nwee side chick gee m ntị ọ Chukwu wepụtara side chick adọrọ m against side chick ọ Chukwu wepụtara because side chick bido na Bible Mary Mandarin bụ side chick to mmadụ ọ dị Mary Mandarin chekwa na si magharị ya meme jekwu arụ n'ọnụ side chick bido from Bible Abraham nwee side chick nwunye Sarah di ya Abraham nwee side chick o bụ ụzọ wee tụbịa ime tụbọ ọtụ Sarah ime the girl ebe 18 or 19 years
your pastor amagwa gị nke a mana m gwara gị tata bụ Sunday ọ bụ na ike jebe ụka iru ejuo pastor gị si ya enwe one small girl Abraham tụbara ime tụba ọtụba nwunye ya ime jụọ pastor gị this question ọ sị ọ bụ na ọ zara gị ajụjụ ejes na ụka ebe ma na adịma be criminal na omekwu nwa eziokwu so side chick dị bara gboo ọtụtụ ụmụ nwoke na-anwụta because na fe nwere side chick. Side chick is very important in the life of every man. Side chick is very, very important in the life of every man. So na nwunye gị ọ na-eme ọfụma ka nwaanyị mana ọ bụrụ na nwunye gị ada eme ọfụma side chick is very, very important. Chero, is na this girl anụ dị before? Gee ntị ka m gwa unu n'ụwa mụ na unu nọ. Ka m gwa unu n'ụwa mụ na unu nọ. This pastor unu fụrụ na-take advantage alalu with ụmụ nwaanyị. Mana this girl na onwe ya gbọdụgodi the pastor abịa n'obodo oyibo ma asị na Nigeria mara ekpe ikpe o nwere ife oyi memu the pastor enwere crime or committee. Enwere crime or committee. Gịnị ya na-eme boyfriend na girlfriend ọ nọkọtara rapụ gị nwa nwaanyị ọzọ ọ bụrụ a crime ka ọ bụ o nwere ebe a na-ekpe anywhere in the world. Ọ gị ya gwa mgbe mmeju eje nwaanyị nnụwa nwaanyị kpa nwunye m aka ọ sị m na ọ nọrọ in the mood achụwa m ya 100%. Aka ebifego m ndụ ịbịa ka ndị mmadụ sị na mba ezigbo mmadụ ịghọta enwe ife nji ife ndị mmadụ na-egwu about me eme sofa na mma na enwere onye mmegide otu anọ nnụwa nwaanyị make sure na na-eme all my duty as a man na-anụ na ife na-ekwu ọ bụrụkwa useless man asị gị weta ego adị gị mee nke isi nka ọ bụrụ ya ihe na-eme your duty as a man. Nwaanyị wee bidoro m style nwaanyị odomanya na ọ bụrụ virgin anụrọ m ya as a virgin ma asị na ọ mara eme ife nwa 100% mmeje nụwa nwaanyị because I need to be happy. I will not allow anybody ịdị na-akpasu m iwe because na mmadụ onwe mana m enwere ike ịdị na-akpasu any woman being iwe. So ọ bụ na ị bụ nwaanyị nọọ iji wee merụ di gị ma na di gị nwere ike je tụọ nwaanyị ọzọ ime. Okay, cheru na ọ sị na ọ rapụrụ marriage ya because of this so-called pastor. Nwanne biko ọ bụrụ nwere evidence dị si na gị weta ka m bụrụzie case a. Ọ bụ na ọ sị na ọ rapụrụ di ya because of this pastor weta ya. Ọ rapụrụ di ya because of this ọkwa ife afụ m na-ekwu. Have you seen what I am saying? Have you seen what I'm saying? Chichi bịa ka ntụ aga ime ka ị mụtara m nwa. Chichi bịa ka ntụ aga ime ka ị mụtara m nwa. So ọ napụrụ di ya soro pastor wee nwee the temerity wee nwee the audacity the impetu to come to social media and disturb my peace this morning. Njekwana ebe a na-discuss about this girl. You want married to you don't need problem. Ego ne ki you want married to you don't need problem. Obi kuba na anu betu, imo ne anu betu no oginwa. Chichi iji. Ofunwa isef yengu bere ndi comfortable ichi inu tu. Obi kuba na anu tu, imo ne anu tu, Jowizaza anu tu. Kuba na chief priest anu tu. Ogwa. Ichi yenu ebe icho problem. Inete go ofu anya mekubo okwu nke ebua. Ọ dị mmadụ ịkụ ụmụ nwaanyị na-eji 2x2 pịagbuo ego n'abalị ebe na ala ụra eburu ozu gụjetụ aga n'ọgwụrụ inete jugo mgbe ka ị wetara ego giveaway na this page inyetụga ya ego giveaway na this page were ekwepụ na ihe anụ nwaanyị na-abụ iwetetụgo ego si agbara na ya 100,000 were nye ndị mmadụ gị kaadị o kwuru na video nwanne ọbụla nwere ike video biko send arụ ya anya agbasagodo ọ bụrụ na ife ikwuru na ọ bụ eziokwu 100% mma support pastor 100%. Mburu case a n'isi napụ every other topic na social media buru case pastor m were anya mfu video ifu na ọ sị na ọ lapụrụ marriage ya because of this pastor. Nwanne m ebu this case n'isi 100%. I will not talk anything again on social media apart from this pastor and this girl. So biko onye ọbụla ga-achọtara m video ebe this girl a kwuru datin na ọ rapụ marriage because of this pastor biko chọtara m video ya
Get that video for me. Hey, because chotanu video ebe okwu the thing. Kam bomb boy na. On ebe akwa for be barakwa. My grandmother gwarum se ma agbaranze. Ife sokwa gi na eme n'ụwa. Nwanyi na ebe akwa. Eke na any case because the woman na ebe akwa. Sim judge her case accordingly. So akwa nwanyi ade check him. Just because na ebe akwa nna mara ife mere ya. Because chotanu that video. All apuru dia because of the personal title and offering. And then dia enwere ego ka pastor. Investigate this matter. Di nwanyi enwere ike inwe ego ka this pastor. Keta obia ka mbia PTA. Ije kwuru Chris Okafor. Lapu your husband because di ga enwere ego. Okay. Oh, kwuru na this video na channel ka mbia. Channel ka mbia. Channel ka mbia. No, no kwuru na this the same video. Mwe na ekwukwara okwu sisu na agbara. Like this. And you want to marry? No, you will not. No, you will kill me that day. You be ready to kill me. Be ready to kill me. Be ready to kill me. Because I will not let it happen. Even if you go abroad and come back, I will kill you. I will drive your wife. Abia. I will go to the church and hold your wife. Abia. Ndị security gara bọgị ka ịbata n'ime chọọchị Chineke gbakwa agụ. Chede m mmadụ na-ekwu. Turning my life upside down. What am I? Oh no. I deactivated my account because I saw the video and it's not adding up to me. It's not adding up. It's broken my heart. My heart is broken. You want to give me first Chris Okafor? No, now. Since 2017 we've been dancing. 2013. 2013. Ingredients are good. How are you leaving me for when I got married? You cried that I should leave the man. I left the man I came out. What are you going to marry me for? What are you leaving me for? Who will marry me? After sharing my miscarriage video, turning it to abortion. Your lawyer carried the video. I gave to my lawyer. My sex video with you. My sex video. So, I sent it to you. A man, Ganamon to Mweke, Kambagade Sentata. Ganamon to Mweke, Kambagade Sentata. Akwifuru ụdị ndụ akwamika na akwa akwa esiri nwunye gị ka unu kwa ọjụ and they know her as a virgin. Chụwa the woman. So nwaanyị nụrụ as a virgin. Ga-agbagọ na ụdị nka na ụdị nka na ụdị nka. Ịma na ọ bụrụ fault ya. Mana ọ bụrụ na nwaanyị abụrụ virgin, chụwa ya jee nụọ nwaanyị ọzọ. Ma ọ bụ enukpodu ya nwaanyị. Mụ na-agwa gị ahụ. Ịmara ụmụ nwaanyị. Ịmara ụmụ nwaanyị nwoke ọbụla fafụrụ n'anya fa na-eme odi very easy to the man. Fa na-eme odi very easy to the man. Mụ na-agwa gị na nwaanyị na-enye gị stress because of fụrụ gị n'anya. Na nwaanyị na-enye gị stress because of fụrụ gị n'anya. Jee chọta a man nwunye ya fụrụ n'anya before the man na-ekwekwu nwunye ya adịgoro gị elu. In if this girl and because this girl when you go this pastor this girl I bet my life on that. Pastor the richer than did this woman. Pastor the richer than did this woman. And the can back you style on your pastor on your bury a dear noria. And I call this pastor, and we're pastor, all these criminal couldn't have pastor. Can do about the pastor, men of God, and we're men of God. Nobody couldn't have men of God. They are quite a woman who couldn't have that pastor. Ebuka my pastor, Nanda pastor. Oburon can an address, nobody should take us serious. One if you want to be if I have content. Oburon content called the moment I want a pastor. You look at the church content, you now have a big pastor like this, or they call him Wagas in Nigeria. Mban. Open on I said, one pastor, want to go meronka, we cover content. But you may own the man.
ijiri afa mmadụ eme content. Ụmụ nwaanyị married men ịgba nwaanyị aka sị gị mba, I'm not in the mood, I'm so tired, I want to sleep. Anọ mana ikwete n'eziokwu. Kpọta nwanne gị mba. Ị mana na-ekwu ife ụmụ nwoke na-eche ma ọ bụ kpọta nwanne gị nwaanyị nke gị na ya na-akpata nkata tupu bịa. Jụọ ya si ya nwoke ọ fụrụ n'anya ọ ga na-enye the man all this condition. Ka ife nsị gị nwanne gị nwaanyị ofu ndofu na gị ga-akwa gị. All these women unu na-afụ ma ndị a online fa mụ ife a na-ekwu. Ụmụ nwaanyị a na-ekwu n'online na mụ ife a na-ekwu. Asụ na ọnụgbo na di o wee lapụ di ya soro pasta na pasta gwara ya nya sị na mara ejupụta ọ lapụzi ya di ya je soro pasta. Onye nwa ji ọnụ ya wee kwuru na video. Emecha m aka ọtụpụta da side ya ka m na-ekwu. Eburugo m kesa. Ị alapụ pasta aka pasta abụrụ ya problem. Ị lapụrụ a man. Okay, isi na ị chọrọ ịnwụ nkịta maka na ị nwa chọrọ ije nwaanyị ọzọ. Ọ bụkwa na di gị gburu onwe ya mgbe afọ ịlapụ je nwa pasta. Chineke ga-abụghị ọnụ. Onwe ike dị this girl na mma. Isi kịta na ị chọrọ igbu onwe gị because na pasta chọrọ ije nwaanyị ọzọ. Ọ bụkwa na di gị gburu onwe ya mgbe afọ ịlapụrụ ya je nwaanyị ọzọ. So nobody's talking about your husband here. A man, you broke his heart. The man, the heart broken. And anya for video the man ebe ọ bịa na-eti mụ na nwunye ya lapụrụ ya. Even to we are dying in silence. You speak out as if you are a man, you are not supposed to voice out. Umweke ka yibi na complain. Umweke ndọcha na complain kwa ụmụ nwaanyị. Even if na-egbu anyị n'Africa, we are men. Nwunye gị na-arụsa gị, you cannot come out on social media ikwu. Mana nwunye gị will come on social media talk her own. Ndị ọcha umweke na complain. Afụgo m onye ọcha, a man ebe ọ na complain maka nwunye ya. Mana ọ bụrụ ndị ojii anyị emechido ọnụ, we are men, we don't